Ekwe na Chukwu, that is, I believe in God in Igbo language. Ekwe na Chukwu, nna onye pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ala, ya na Jesu Kristi ofu nwa ya eze anyị, onye a tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria, ọta ahụhụ n'oge nke Pontius Pilate, akpọgbuo ya n'obe, ọ nwụọ, elie ya, ozide na mmụọ, n'ụbọchị nke atọ o si na ndị nwụrụ anwụ pụta, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Chukwu Nna, onye pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebighị ebi. Amen. Ekwe m na Chukwu, nna onye pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ala, ya na Jesu Kristi ofu nwa ya eze anyị, onye a tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria, ọta ahụhụ n'oge nke Pontius Pilate, akpọgbuo ya n'obe, ọ nwụọ, elie ya, ozide na mmụọ, n'ụbọchị nke atọ o si na ndị nwụrụ anwụ pụta, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Chukwu Nna, onye pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebighị ebi. Amen. Ekwe m na Chukwu, nna onye pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ala, ya na Jesu Kristi ofu nwa ya eze anyị, onye a tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria, ọta ahụhụ n'oge nke Pontius Pilate, akpọgbuo ya n'obe, ọ nwụọ, elie ya, ozide na mmụọ, n'ụbọchị nke atọ o si na ndị nwụrụ anwụ pụta, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Chukwu Nna, onye pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebighị ebi. Amen. Thank you. Please don't forget to subscribe. Ka emesịa.